otu nke ụtụtụ n'oge ndị Igbo n'Ozisa 96.1 FM Owerri. Igbo ndị ọma, ọ na-anwụchila nke onye chiri ya zere. Geenụ ntị n'isiokwu ndị hiri odo nke anyị ji mere akụkọ n'ụbọchị taa bụ Mọnde, abalị 25 n'ime ọnwa Eprel, 2022. Onye isi ala bụ Muhammadu Buhari enye ikikere ka a kwatusịa mgbidi na ogige refinery niile bụ ndị arụrụ n'ụzọ oshi na mana aghụghọ, ọkachasị gburugburu ala Nigeria. Ndị otu pati APC All Progressives Congress amalitela ire akwụkwọ tiketi ikikere maka ịzọ ọkwa dị iche iche. Onye sozo ọkwa onye isi ala na mba France, aha ya bụ Marine Le Pen, etoola onwe ya maka imerime ụmụ mmadụ ndị tụnyere vootu n'agbanyeghị na ọ kụrụ afọ n'ala na ya bụ ntuli aka elu. Onye ama ama bụkwa n'ọkaibe na egwuregwu lawn tennis bụ Novak Djokovic akụọla afọ n'ala dịka emeriri ya n'egwuregwu Serbian Open nke a kpọtụrụ echi gara aga bụ Sọnde. Sonye anyị na www.ozisaradio.com maọbụ gaa n'ọdọ nzirịta ozi Facebook anyị, aha ya bụ Ozisa 96.1 FM, maọbụ gị kpọtụrụ anyị na YouTube Ozisa 96.1 FM TV. Kpọzie ntị n'ala ka m gụpụtara gị akụkọ ndị a na ndị ọzọ ejiri bịa n'uju ya. Onye isi ala bụ Muhammadu Buhari etiela ololo n'ihi njinji ahụ jirinụ n'etiti ime ọhịa ebe a rụnyere ogige nakwanụ ụlọ refinery bụ nke arụrụ n'ụzọ oshinama nakwanụ na nzuzo. Nke a kpọtụrụ ebe a na-akpọ Ọhaji Egbema na steeti Imo. Ọzọ nwetara granyere kọwaa na ọ bụ n'ụbọchị Fraịde n'izu gara aga ka ihe karịrị 100 ụmụ mmadụ erepịara dị ka anụ sherepịa n'ọkụ n'etiti ọhịa a na-akpọ Abesi, nke a dị na Ọhaji Egbema steeti Imo. Ozi a gara n'iru kọwaa na ọ bụ ndị tinyere onwe ha n'ime ọnọdụ oshi mmanụ nakwanụ ịrụ na ogige refinery bụ ndị nke a na-akwadoghị akwado ka ya bụ ọkụ gbajara. Ozi enweziri n'aka Garba Shehu, onye na-ahụ gbasara mgbasa ozi nyere onye isi ala bụ Muhammadu Buhari, gara n'iru kọwaa na onye isi ala anyị kwara akwa arịrị n'ihi ya bụ njinji otu ụmụ mmadụ ji repịasịa ka ụmụ anụmanụ. Ọ gakwa n'iru kwuo na onye isi ala gara n'iru rụtụ aka na ndị a ga-ata ụta maka nkwafu ọbara ndị a bụ nnọọ ndị Sogbotogbo na ndị Akajiakụ bụ ndị na-akwado ndị a bụ ụmụ okorobịa ndị na-arụ n'ogige ya bụ refinery. Ọ gara n'iru kwuo na ọnwụ a metụtara ala Nigeria n'ihi na ọ na-agba onye ọbụla anya mmiri. Ya bụ njinji dịka isi hụ jiri n'etiti ime ọhịa ebe a na-akpọ Ọbasi bụ ndị ọkụ repịara n'oge ha gara na-emegwe ihe banyere refinery. Onye isi ala gara n'iru kọwaa na o jiri ohere a na-adọ ụmụ mmadụ aka na ntị banyere ndị na-etinye onwe ha n'ime ọnọdụ ọjọọ a. Ọ kasịrị ezinụlọ a ndị mmadụ nwere ha na obi, kasịkwa ndị Ọhaji Egbema obi, ma kasịkwa ọchịchị steeti Imo obi maka ọnwụ ndị a. Onye isi ala gara n'iru nye ndị ọrụ nchekwa ntụziaka ka ha gaa gburugburu ala Nigeria kwatusịa mgbidi nakwa n'ogige refinery niile ehi mere n'ụzọ aghụghọ n'ihi na ya bụ ọnọdụ na-agba anya mmiri. N'aka nke ọzọ, aka na-achị steeti Imo bụ Gọvanọ Hope Uzodimma akasịkwala ezinụlọ ndị a mmadụ nwere ha na obi, ma gakwa n'iru dọọ ndị na-akpa agwa dị otu a, ndị na-etinye aka n'ọnọdụ azụmahịa ka ha wetu aka enwe n'ofe tupu ori ọ bụrụ aka mmadụ. Ọ gara n'iru dọọ ha aka na ntị na yanwa na ndị agha gburugburu steeti Imo afụrụla ntutu ma ka ji n'ume ịnwụchi ndị na-anyụ ọdịrị ihe ndị a na-eshinụ. Ka ọ dị ugbu a, otu pati APC All Progressives Congress
amalitere ire akwụkwọ eji enye ikikere maka ịzọ ọkwa dị iche iche. Ozi nwetara na ogige ụlọ ọrụ ndị APC nke dị n'Abuja, ogige a na-ahụ banyere mgbasa ozi. Ha gara n'iru gwa ndị nta akụkọ hụ na amalitere ire ya bụ akwụkwọ ga-enye ụmụ mmadụ ikikere ịzọ ọkwa dị iche iche. Dịka esi were hụ oge agbara ya n'anwụ n'izu gara aga, ego ole a ga-eji zụrụ akwụkwọ maka ikikere onye ga-azọ ọkwa onye isi ala bụ nde narị naira, ya bụ 100 million. Onye ga-azọkwa n'ọkwa gọvanọ n'otu pati APC ga-azụrụ ya bụ akwụkwọ tiketi n'ego nde naira 50, ya bụ 50 million naira. Onye ga-azọkwa n'ọkwa House of Assembly ga-azụrụ ya n'ego nde naira 2. Onye ga-azụkwanụ nke nzukọ nnọchiteanya ga-azụrụ ya n'ego nde naira 10. Onye ga-azụkwanụ nke nzukọ sineti ga-abụ nde naira 20. Ozi a gara n'ihu kọwaa na ọtụtụ ụmụ mmadụ katọrọ ya bụ nnukwu ego ndị otu pati APC ji azụrụ ya bụ akwụkwọ tiketi, mana ndị ọnụ na-eru n'okwu n'otu pati APC ekwuola na enweghị ihe dị njọ n'ego ndị a amapụtara maka iji zọọ ya bụ ọkwa tiketi. Onye wụbụ aka chịrị steeti Rivers bụ Nyesom Wike ka ọ dị ugbu a agala n'iru rụtụ aka na ya na onwe ya enwere mmasị iso zọọ ọkwa onyeisi ala Naịjirịa. Onye a na-eso na ndị ga-azọ ọkwa onyeisi ala Naịjirịa n'ụtụtụ pati PDP gara n'iru kọwaa na ndị PDP ga-agba nnọọ mbọ hụ na onye ha ga-enye akwụkwọ ịzọ ọkwa onyeisi ala Naịjirịa n'aha ndị PDP ga-abụrịla onye gbara mgbọrọgwụ gbasie ike ma bụrụkwara onye na-agaghị agbahapụ otu pati PDP ma ngwa ngwa enyere ya bụ ikikere. O kwuru nke a n'oge o mere njem ngagharị nke gbọtụrụ na steeti Ebonyi, ebe ọ gara gwa ndị ọrụ na-eru n'okwu banyere mmasị ya iso zọọ ọkwa onyeisi ala Naịjirịa. Onye a bụ gọvanọ steeti Rivers Nyesom Wike gara n'iru kwuo na ọ ga-agba mbọ zụta ihe a tụrụ ya n'ahịa ma a gbaa mbọ nye ya bụ akwụkwọ tiketi. Onye wụbụ onye isi oche ndị nzukọ sineti ala anyị ma bụrụkwa na onye so azọgo ọkwa onye isi ala Naịjirịa ugbu a n'otu pati PDP, aha ya bụ Bukola Saraki, ekwuola na ọ dị mkpa ka ụmụ Naịjirịa sanye ha mmiri mara onye ha ga-ahọrọ maka ọkwa onye isi ala n'afọ 2023. O kwuru nke a iji rụtụ aka banyere ọnọdụ pịnyọpịnyọ na ihe isi ike nke na-akarị n'ala Naịjirịa. O kwuru na agbụsị ọ ga-agba ụmụ Naịjirịa ugboro ole ha mụrụ akọ. Ọ bụzi ihe dị oke mkpa na ha ga-agba mbọ saa anya mmiri mara ndị a ga-ahọrọ bụkwara ndị ga-azụta ihe a tụrụ ha n'ahịa. Otu onye ọkaiwu ma bụrụkwana onye na-ekwuchitere ọnụụmụ mmadụ gburugburu ala Naịjirịa ma bụrụkwana onye SAN, Senior Advocate of Nigeria, aha ya bụ Femi Falana, agala n'iru kwuo na ọchịchị Muhammadu Buhari bụ nnọọ ọchịchị aghụghọ na arụrụ ala n'ihi na ya bụ ọchịchị egosila na enweghị nnọọ nke ha riri. O kwuru nke a n'ihi okwu metụtara Oshinama. Ọ gara n'iru kwuo na n'agbanyeghị na ọchịchị Muhammadu Buhari na-ekwu na ọ na-alụ agha wee megide Oshinama na ime wuruwuru gburugburu ala Naịjirịa, mana onye a gara n'iru kwuo na ọ bụ ọchịchị Muhammadu Buhari bụ isi Oshinama na ghara nke juru n'ala Naịjirịa. O kwuru nke a n'oge o mere njem nleta nke ya na ndị ya na ha so wee na-ekwu okwu banyere ọdịmma ala Naịjirịa. Ọ gakwara n'iru kwuo na nso nso a ka ọchịchị Muhammadu Buhari tọhapụrụ onye chịburu steeti Plateau bụ Joshua Dariye nakwara onye chịburu steeti Taraba Joli Nyama. Mmadụ abụọ ndị a ka a tụrụ na nga n'ihi ebubo Oshinama, mana ka ọ dị ugbu a
ọchịchị etiti enyere ha ntọhapụ ka ha nwere onwe ha, n'agbanyeghị na onyonyo niile gosirinụ na ndị a eboro ebubo Shinama n'ezie ha nyụrụ ihe na-eshinụ. Onye abụ Falana gara n'iru katọọ ọdịrị agwa nakwa usoro Muhammadu Buhari si na-alụ agha ihe megidere Shinama ma kwuo na ọ bụ nnọọ meremere n'ihu gwampịtị n'azụ. Ọ bụ mmenyere ka ha na-emenyere ndị ha ma ama nakwa ndị isi ogbo ebe ha si wee pụta na ha anaghị eme ihe n'usoro ha tụsiri iso wee mee ya. Ndị uwe ojii na-arụ ọrụ dị ike ka ọ dị ugbu a anwụchiela mmadụ abụọ ndị bụcha ọgbatumtum bụkwanụ ndị bụ isi mmadụ nakwanụ aka mmadụ abụọ bụ ndị bụ yanụ na steeti Kwara. Ozi enwetara n'aka onye uwe ojii na-ahụ gbasara mmekọrịta ụmụ mmadụ na steeti Kwara bụ SP Ọkasami Ajayi gara n'ihu kọwaa ahụ na ya bụ njinji jiri eji n'ụbọchị Sọnde. Mmadụ abụọ ndị a bụ ndị anwụchiri bụcha isi mmadụ nakwa aka mmadụ abụọ nke kacha awụsịsị ọbara. Gara n'ihu kọwaa na ha bụ ahụ ụmụ mmadụ ndị a na-aga ebe a na-akpọ Alfa nke dị na Ilorin bụ ebe ha chọrọ iji ya wee gwọọ ọgwụ ego. Kọmishọna ndị uwe ojii na steeti Kwara CP Tuesday Asanyono gara n'ihu kọwaa na ya bụ njinji jiri eji. O kwuru na ka ọ dị ugbu a ga-akpọpụ ndị a n'ụlọ ikpe iji nye ha ntaramahụhụ nke dịrịla ha. Akụkọ metụtara mba ofesi. Onye so ọzọ ọkwa onye isi ala mba France bụkwanụ Odoziakụ Marine Le Pen agaala n'iru too onwe ya maka ọtụtụ mmadụ ndị tụnyere vootu n'agbanyeghị na onwe ha mmeri. Nwaanyị a onye dị afọ 53 ka akọ kọwara ahụ na o nwetara vootu pasentị 42 n'agbanyeghị na onye mere ihe bụ Emmanuel Macron nwetara pasentị 58. Nwaanyị a gara n'iru too onwe ya maka ike ọkpara ma kwuo na ọ gaghị ala azụ n'ebumnuche ọma ịchị mba France n'agbanyeghị na ọ kọrọ afọ n'ala na ya bụ ntuli aka elu. Onye nlekọta otu obodo dị na mba Ukraine aha obodo a bụ Melitopol ma bụrụkwara onye a na-etu meyọ nke ya bụ obodo aha ya bụ Ivan Fedorov etiela ololololo ma kwa arịrị n'ihi na onye isi ala mba Russia bụ Vladimir Putin chọrọ nnọọ igbusi ma gwerie ndị Ukraine niile. Meyọ a onye na-elekọta obodo ebe a na-akpọ Melitopol gara n'iru gwa ndị nta akụkọ CNN na ya bụ ọnọdụ obodo ya bụ nnọọ echeta obi ala elu, echeta ebeme n'ihi na onye isi ala mba Russia chọrọ nnọọ igweri ma chụsasịa ihe niile metụtara ndị obodo a. Ọ gara n'iru kwuo na n'agbanyeghị na anwụchiri ya n'ime ọnwa Maachị n'oge ndị agha Russia wakporo obodo ya bụ Melitopol, ọ bụkwanụ oge a na-enwe nsụgharị ndị anwụdere na agha n'ihi na ndị agha Ukraine nwekwara ndị Russia ha nwụdere. Ọ bụ mgbe ndị Ukraine hapụrụ ọtụtụ ndị Russia hapụkwana ọtụtụ ndị Ukraine ahụdere n'agha ka ya bụ nwa amadi ji nwere onwe ya. Ka ọ dị ugbu a ọ gara n'iru kwuo na ndị Russia chọrọ igweri ihe ọbụla dị ndụ na mba Ukraine. Otu a ka o ji kpọkuo ndị ndu mba ụwa ka ha gbatara ha ọsọ enyemaka. N'akụkọ metụtara egwuregwu, onye bụ ọkaibe n'egwuregwu lawn tennis bụkwana onye ama ama aka na nkọ Novak Djokovic akwala afọ n'ala dị ka nwa afọ Russia Andrei Rublev kụpụrụ ya na nso nso a n'egwuregwu Serbia Open. Ka ya bụ egwuregwu si wee gaa, Rublev meriri Djokovic na ya bụ egwuregwu na agba nke mbụ ọ kụrụ ya point 6
ebe Djokovic nwetara pọịntị 2. N'agba nke abụọ Djokovic nwetara pọịntị 6 ebe Rublev nwetara pọịntị 7. N'agba nke atọ Djokovic ọchụtaghị aja onweghị pọịntị o nweta ebe Rublev ji nnọọ pọịntị 6 were kụpịa ya. Ka ọ dị ugbu a emeriela ya na ya bụ egwuregwu Serbia Open. Onye na-agara anyị ntị, ọ bụ otu a ka ọ ha anyị n'ọnụ n'aha odekwa anyị n'ụbọchị taa bụ Anthony Anyanwụ, ka m onwe m Chinedu Nwanekwu tụgharịa ya bụ akụkọ ma gụpụta ya n'asụsụ Igbo ji asị ime na ịga anyị ntị ihe dịka gị akọkwara anyị izu a mara gị mma. Ndewo nọ.